Nwanne m nwoke na-alụbeghị nwaanyị. That girl gịnị ya bụ omega ihe. Ọ bụrụ na ị chọghị ịlụ ya, ị like ya enough ịlụ ya. Ọ bụrụ na n'obi gị mmụọ gị na-agwa gị na ị gaghị alụ this girl, na onweghị, ị gaghị alụ ya, na ọ wee enyi ka ị chọrọ imere ya, mee ka ọ mara, or you pull out, end that relationship. Mana ihe gịnị na-eme gị hụta ya na fun, gị take your fun to another level. He disgrace that lady without her consent, in her unconsciousness. Gị take your undue advantage of her. Naanị nga moruru gị eme ịgbaga. Sọsọ ngọ ma ihe ji phone nga eme gị. Sọsọ ngọ ma ihe ji phone nga document gị about that young lady gịnị abụọ mega ihe. Naanị nga ma ihe ime gị now. Enweghị gị na-echere gị echiche gị. Sọsọ ngọ ma ihe na-eche. Sọ ngọ ma ihe na-eme. You know, na relationship, that girl, that lady, ị ga-alụ ya. You like ihe enough ịlụ ya. Mana ihe ị ga-amara wụ onye na chi ya. Enwere ndị na-aga emegideli, enwere ihe ị ga-eme mmadụ ga-ala. O teli mewere. In fact, ihe awụ ihe dị mgbe emere nwe. Mana enwere onye ị ga-eme, ị ga-ala ya. Ya ewu ihe ndị Anambra na-akpọ ijesia ofo ya ụna. Ya wụ gịnị ha na-akpọ gịnị bus stop for you. Onye oshi dị mba agaragba, mana enwere ụlọ ọ ga-aga, ọ ga-ala. Yes. Onye na-eme dị mgbe emere nwe. All these men, ma onye nwoke Russia, ma onye ke nwoke Basinga kono so na-akpọrọ ụmụ nwaanyị nwunye ndị mmadụ eme. O teelo document, o teelo mewere. Mana ọ that last one o mere ka o mechara ya agwụ. Enwere onye ị ga-eme, ị ga-ala. No matter how long ị mewere, no matter how many years ị mewere. Owu mmadụ ka ị na-egbu, o teelo igbuwere. But that one person, o rute na turn ya, ị ga-ala ya. I believe you gonna hear him na me give me forever and ever. Imabe nke gawo, nke ga-achị, nke ga-ebugharị ọnọdụ. Onye ọbụla nwere mmụọ ya n'ime na guide ya. Onye ọbụla nwere chi angel ka ị na-esogharị ya. Otu o shidiri gị izi igbu nwoke, nwere ike ọ ga-adịrị gị eze izi igbu nwa egbe. Ka ị hapụ ifili na ihe awụ ihe ị na-eme, ọ na-enye gị joy. Ịdị mba emere nwe, imegide mmadụ n'ụdị dị iche iche. Na ịdị smart. Hello. Ụkwụ gị gbahapụ ka ị ga-ama how foolish it is. Ugbu a na ịdị smart. Ime ịga gị la, gị ime gị cover. Hello. The next video m na gị post ebe a will explain this one better. Ụmụnne m obi arọtọdọ m mma otu. Ọnụma ụmụ na obi agbawala m. Obi agbawala m. Mmadụ ka na-arịa n'ọkọtụ. Mmadụ ka na-arịa n'ehihie. Mmadụ ka na-arịa n'abalị. Asị na anya na ile obi. Asị na anya na ahụ obi. The heart of man. Ama ya nwa kacha dị dangerous na ihe niile Chineke kere.